Gagi Radio Show Hot 93.3 FM. Nwanne maka isi eme na ị ga-ekwezi ka akọlụ gị a. And if I na-eme here bụ doings based on one ahụ ngị nwa si like ya. Based on one ngwa bụ nwa afọ Igbo si ekwete na ọ na-eme na nwanne cheki eni ya na steady. Anyị na-anọgodi here every Tuesday na-egbowa alụ gị ọlụ na-apịa ikosi na-enye gị oti orenta abaghị ife niile banye mkpọfe. Nwanne m nwa anọdụgokwa n'oche Highness mba ya ebe ahụ ọ na-abụ nnọdụ onu anụnwa na-edo isi orenta. Nwanne mma na-afịa na-ele ele na based on popular demand nganga Igbo bụ ụgbọ ọma. Nwanne m na-agwa gị ya steady na ibuo ya straight win ọ ga-aba ọkwa mkpọ gị ngwago based on ndị no home advantage. Ibulala ya straight win nganga ọba. Nwanne m na ịgba ya draw ma ọ go goal ọdọka na ịchọ ka ngwazie gị ife niile ọkwa mkpọ gị ngwago nwiyo n'obodo nganga Igbo Radio Show Hot 93.3 FM. Nwanne ka m bulugodo ụzọ tinye elu ma pino alụ nwa nji eje mba. Nwanne ọkụ ịma na na-akpọ asa like this ụfọdụ nwere ike na-asị nwiyo ido ị na-ekwu ele ka nwiyo ị na-emebe kama na-efu nwa. Nwa dịgode chikọd. Nwa bụ ife achọrọ achọ based on n'ihe ime afịa chọọ. Nwa bụ ọmụmụ asalụ. Baby m. Wait. Kugodi yozo. Na ebulo baby. Baba kugodi yozo. Isi no gini. Ọkakwa mma na ikwuli ya kịta. Isi. Chukwu ya eme ebere na expenses mmemme na Valentine ebenata. Oga hapụ nke Valentine ahụ anyị emechego ya emecha already onwe ebe iji aza eje. Ọka mma na ikwu kịta na my blow your baby ka mmalụ ka. Mba na ihe anyị ga-eme ewu oluwe na like 12-13. Anyị resume baby m na honey m na mana ugbu anyị nọ strike. I know strike. Na based on Nancy. Nse gị kpapụta ya kịta ịma mkpapụta. Kpapụta gịnị? Kpapụta ya ka o sie. Na-asị gị na anọ strike. Ị na-ada nghọta ihe a na-akọ. Na anọ strike. Strike abụrụ maka. I know strike. Elue 13th. Ga-apụtakwa bịa menwu rezie 14. Ya emelukwu strike gbasalụ Minister of Ife Nsoli. Strike wụ strike biko a na-enwe different types of strike. Strike ọ na-enwe ụdịrị. Mba, strike wụ strike ifugodu nwa adị Igbo ifogonogo ime ya. Si ifugodu nwa iji eje mba mba no. Nwa bụ mecha. Mana m hụrụ Banana Island. Ka banana one ga-anọ n'ime island ahụ. Banana ya nọkwa. Mba, banana ga-erika. Banana mụ ekpolo granọt. I go bekee gị je jembe gị je mone gị je anyị si. Egi je kwugodu ka gara na VI makwa ka m si wee kwado onwe m. Abatago m ọzọ sị na anọ m n'oche eze anọgo m n'ọkwa. 14th nọ n'ime nwa anyị nọ n'ime ya 14th February manụ ka esi arụ mụ na gị awụgwọ anya dị ka 5 and 6 si gị glue nọ n'ime etiti mụ na gị glue awụ permanent glue onwe onye ọzọ pụta si gị n'ọya nwa wee ego bekee kpọọ ya taa nọ mmụọ kwuru otu ahụ si gị kpọọ ya taa isi ya ka mechie ọnụ gị wee resi ya NAFDAC nọmba maka inwe dị original ịmanụ na okwe maka mụ na gị si arụ na ịmanụ original nọ na Hot 93.3 FM based on follow-come. Original but you guy go phone. And I say you say you original. Only ihe mere gị charger gị mo gas mba original ahụ nke follow come out that original. Ya nwa na Hot 93.3 FM na nganga Igbo Radio Show na-enye gị obi ụtọ na-enye gị obi aṅụrị ihu na-ego bekee gara eti nwa ngwa gbuo ezienu m gbuo mana nke m na-egbu gị kwa ezigbo ya ọkwa ịma nwa na-eme m ya ọ na-alị gị na-arụ ngwa mmiri obute isi gị ọ bụrụ na isi ka ncha isi gị ka m chọrọ azụ ka ị chọrọ achọrọ m ife gị n'azụ ebe m chọrọ afọ ga a na-apị ihe a na-apị ihe ọzọ gịnị wụ pịọnwụ naanị gị ma nke wopị maka achọchago m ihe a n'ime dictionary chọọ ya elu na-achọ ka ihe wopị chọọ ya malite na from A to Z afọ mpinyo nwunye oke ebe pinyo nọ na dictionary Pinyo dị very close to center of excellence. You see it? Ọ nọ n'ime dictionary mana ebe a ka obi aṅụrụ gị na-ezu oke ịbata ebe a na Tuesday, Thursday, Saturday magono ego bekee na nwa iyi oge anọ na-enyekwa gị ihe na-enye gị obi ụtọ ngwa bata n'ime anyị na-eme proper si na oge adịrọ mkpọfe ị ga na-ama amụmụ na-asị ogene dị ndị agbụwe nọ mana ihe anyị na-eme echetakwe
bute ihe ọbụla ị na-ere maka mwa na-ezi ya ọra nọ m ezo ọnụ m ezo ofe na-atọ ụtọ gịnị na-egbu ya biko okpogo ego bring it here ọkwa laikiri ya I dey tell you gị bụ nwa afọ Igbo nwanne nọ maza nọ Mandelas na Idumoti na Alaba nwanne ebe ọbụla ị nọ wee na-ebuchala ike nke efifia nwanne m nwa na-ekwunyere papa wa obodo nna ahụ tutu ga-aga tutu cupcake ụmụasa nwanne m nwa na-emelụ gị salutation ifugodi nna gbucha ka nna emelụ gị ọkwa mkpọ gị ngwago nwanne ebe ọbụla ị nọ na ọbụla nganga ka a na-akpọ di ya ndị a na-agba mpi anya ndị a na-agba mgbu nwanne kenye onye ọbụla ọsọ based on na nganga Igbo abatago na-anwụ isi ala ikiye hie on every Tuesday, Thursday na Saturday 1 p.m. to 2 p.m. nwanne anyị na-abata n'ime obodo na ụfọdụ si na anyị na-atụ ọgwụ ọkwa mkpọ gị ngwago mana m amazi na ụdị ọgwụ afọ ime ka ọgwụ mkpocha na nzada asa ka nke ị na-enye ka ọgwụ afọ ime nke m na-enye nke lafta just na ọgwụkwa na anyị na-aya ara ọkwa ma mana ụmụ ụdị anyị ga na-aya that's madness nke a ga-awụ positive one asị gị nna anyị maka anọ m aya ara awụgwụ m a mad person ọ nke a will just be laughing jackass ọgwụ ahụ ka anyị ji na-abata na nganga Igbo every other time anyị na-abịa onwe ihe ọzọ anyị nwanne maka isi eme ya based on anyị pụtagodi na part 1 Nollywood standard anyị egbuwalụ gị ọlụ ife niile a na-akọ ị ga-eme ya ka esi eme ya na anyị na-abịa achọ ime Nollywood standard onwe some soundtrack na-abatagodo first watch out for the part 1 now the part 1 nke ga-enwe na nke part 1 Igbo efugodi gị mana ijụlọ DVD egwu ana m ekiri Telemundo nke anyị wụ nke m na-ekiri wụ African Magic Igbo gongongongongongongo wata so nwanne anyị ga-ebugodo ụzọ based on part 1 na ka ewe gbuwalụ gị ife niile na-afịa n'ime ogbe ndị na-atawo ndị na-ele afịa ndị na-asị asị ndị na-ekwu eziokwu ndị na-eme mkpọfe nwanne anyị buruzi ụzọ gbuwachalụ gị ọlụ na that part 1 based on first episode ịghọtago na nwanne ndị ezi elu gị ilu na part 2 second part gwazie gị ife mụ na gị na-abụghị reason this afternoon ịghọtago na mbụgo gị uche naanị gị na ya ga-erizin ya ife anyị ga-erizin ịghọtago ịmana onwe ka o si adị elu m na-efi ya na ịghọtago ka o si adịlụ gị ọkọ m na-alụ na ọkọ gị na-alụ ọkọ m na ya ka m ji asị ya ise wiyo n'obodo nwanne m kpọfe ka dịkwa laudo nwanne ka m gwazie elu gị ọlụ nke ikpeazụ based on tatakwa anyị na-atụ anya na Ogbuefi I Go Talk nọ n'ụzọ na I Go Talk ga-esonyela anyị based on main market man onye ahụ eji main market wee malụ na-eme ihe onyonyo dị iche iche a na-afụ n'igwe ịntanetị ọ ya esonyela anyị n'oge na-adịghị anya na-asị gị hold up ahụ nọ n'ime ya si n'ime ya hold up pụta nganga na-eche gị ebe a ndị Igbo na-eche gị ebe a just be coming mana based on that before bịagodi ka anyị burugodo ụzọ gbuwalụ gị ife niile dị n'ọkụ na-asụ asụ based on ebe niile a na-ekwegharị onye ọbụla a na-akọ ka o si dịrị ya asọ nwegodi nke nọ na-etrend yesterday ghọtago ebe niile pụta ọ na-afịọ Peter Obi asị nọ former gọvanọ Anambra steeti ịghọtago onye chịbụrụ Anambra steeti n'oge gara aga ma bụrụ onye ndị PDP nye vice presidential ticket na 2019 na onwe ihe dị mbọbụla guy man ịghọtago very ọgai woto onwe ihe onye isi ahụ kwuru mgbe emere ya interview somewhere o wee pụta wee sị na cheki ya na ka federal gọọmenti ga-esi na ha ga-eji 400 billion naira wee mee importation of vaccine a ga-agba for COVID-19 so mpa wee nọdụ ebe ọ nọ based on n'ịmagodi na nyanwa bụ calculator n'isi onwe ya onye ọbụla na-ege ntị ga-ama na mgbe ọbụla ọ na-akpọ numbers like this ọ dịka onye osi akpọ nọmba ka esi eke ego ọkwa mkpọ gị ngwago so mpa wee nọdụ like this wee sị na ife federal gọọmenti kwuru na a ga-eji 400 billion naira wee import COVID-19 vaccine n'uche nke ya na ndị achọ ịgba ya ọsọ afịa na Naịjirịa ndị ọnọsi wee kwugodideti na mmụọ anọdụgodo a na-asịrị ezigbote onye obodo wee rizingodide mata nwesị ya mpaka ife na-emezi ka ihe esizi wee kwụsị na federal gọọmenti chi ịgba ya ọsọ afịa based on agbata eke based on nzama level Chineke mpa wee nọdụzi anyị wee sị ka ya gbuwala anyị ọrụ ka ya gwa anyị eziokwu n'ọkwa ifu COVID-19 vaccine ga-ezu mmadụ niile nọ na Nigeria 70% of our population onye WHO World Health Organization si wee kwue
no 70% of our population ka a ga-agba COVID-19 patients. Mana Nigeria adịgo oke. Na ego ya ezulie bụ 150 billion. Bili. Na ndị a na-akpọ 400 billion na ndị a chọ ije ọsahịa. Ha chi ite ofe taa azụ ndụ taa pepe soup. Ọkwa mkpọ gị ngwago. Menu na-etinyezi ọnụ na-asị so na ife na-eme n'obodo onwe ka esi chọọ ịlụ ọrụ ụfọdụ akpapụtagodi nke ya eji wee neta onwe ha anya mana asa ama na ịnụ ụda amata yesterday tinyegodo ọsahịa na onye ọbụla na-agba ọsọ onye ahụ na-agba ọsahịa na ma nwaanyị nọ n'ụlọ di enyi ego eji taa ofe agba ọsọ afịa ihe a ka nọkwa na-ekwu osi gị nweta nke ọ dị ka mmadụ nye gị projekti ugbu a si ọ ka esi alụ ya na si na projekti ahụ emela ka ọ ga-amatakwa ihe iji eme projekti akwa 20 naira mana maka o si na-adị na ọsahịa level anyị ga-emekwa ya 50 naira so da emechie ga-ewerekwa nke gị mewere nke m o doro gị anya ga-ekwerenụ na so ọ ka o si fim national film na ọsahịa ka onye ọbụla na-agba Nigeria wụ national theater national cake mana ị na-eme nke ị na-eme nwanne chetakwe o nwere ndị ihe ndị bekee na-akpọ kama ọ na-eche ije dobe asị gị come here na-ekwe m ebe a nwụrụ gị ije so makwa ihe na-eme ọ eziokwu na Peter Obi asịgo na ego na-eji eme ihe niile awụ 1 plus billion mana ndị si na 400 billion bili o nwere ka o si adị m heavy n'ọnụ makwa ihe wu bili mana asị bụ ihe na-erizin ka ihe na-erizin o nwere ka si wee nọdụ anyị based on na Peter Obi ekwugo nke ya yes mụnwa na chairman ụmụ iyo ịghọtago na mụnwa anọdụgo anyị na-erizin kwa my own asa chekigodi ya na cheke based on na asị na ego verse na-abụ each individual na-apịkọgo gbakọ malụ mmadụ na a ga-agba ọgwụ and ịma na o nwee okwu na-ekwu asị nọ nke onye ri iko bụ ana ọfụmanụ na and ọ na dọla ka a na-achọ igo iyi ọkwa mkpọ gị ngwago asa ruzingodi ya na ọ bụ na federal gọọmenti pụtasị ụmụ Naijiria ngwa onye ọbụla bịa were ego verse nụ nke ọtago na ndị chọọ ka egotelu ha verse kwuo ndị achọrọ ha were shie ha ka ha jee neta onwe ha asausi were na nke ahụ kanụ mma na tụkwa my own share ka m gagoro my vaccine na onwe m egozinara m just buy for me ama m ebe a na-ele ya mma ga goro for myself nye m ego nye m the money si gị ọsọ ahịa ka onye ọbụla na-agba nye m the money ka m gagoro my own myself nke Papa Ebuka na Mama Ebuka Center for Herbal Clinic nye m ego ahụ ka m gagoro nke m na onwe m hapụzie national ihe na mba just give me the money ọ nke mụ a na-ekwukwe ma ama m na ya sịkwa gị gaa-agoro nke gị nwunye ị ga-anakwa the money gaa-agoro ya ozugbo na sharp ego dị my own share no darling njiri nwayọ mbanye ofu ebe a na-ata something nnọdụ a na-edi nsị ha ntụọlụ ha ofu azụ aka like this egbuolu m onwe ihe m na-eche nwanne ntasị adị azụ na nwa ya anọkwa na ahụ ka ịmago na-afị m aka ịmago na-enye m jọọ ghọtago na ka m sị na m agaghị anụ ya ntasị adị azụ na wele ihe dịka 2 bọ wee flush ya wee ghọtago wee flush ya my system korona bịazie na ka m tinyezieli ya ọma ngwisi ka mgbe ya na ọ na-eme na ife ọ bịagodi sef ọfụ na nwoke na-eliju afọ na ọnaligodi steji ekwuru m ya ekwu nwaada ga-anọ emechie ga-abịa sị m nọ national televu ka m jiri ekwe gị ka anyị nọ na-ekwukwe nke ahụ ọkwa ịma na ndị asị gị 2023 nwiyo ime mkpọfe njide gị ọwụkwa n'ọnụ m ka o si wee pụta 2023 a gara ekwu 2023 ọ bịago ọ ka anyị gwa ha na ya akwadobego wedin oke na 2023 ndị Igbo ụfọdụ n'ime ndị Igbo chịkọta onwe ha sị na ha awụ mazọba asịgo mba unu che n'ihe awụ main market chere godu unu che n'ihe awụ fim ka anyị bịara ime ebe a ime m ihe mkpọfe njide gị fest ntinye gị woto amakwa m ndị na-eme my 2 mba ndị 2x2 ndị ọkwa 2x2 ka ị na-eme nwiyo 2x2 na okay ezighị ka o si adị na 2023 ka ndị na-ekwu ihe agwago m unu nọ ndị kpọrọ onwe ha mazọb asịgo ọkwa ifu 2023 ọgwụ na-aza presidency
don't us ihe Nigeria movie. Anyị achọghị Nigeria movie pụta si na ịchọ ịga kpọrọ Jonathan president anyị mgbe gara aga ka ọ bịa wuo n'ụdị n'ọwa onye Igbo ya chịwa zọwa ihe niile in the name of ndị Igbo mba na ọma mme na olu na 2023 ahụ hapụ onye Igbo nwa afọ Igbo si n'ala Igbo ka ọ pụta bịa mewe ihe niile gbasa ihe ndị masop kwuru na ọ metụta my political ambition. Ịghọtago now ihe o ji wee metụ my political ambition ifrọ na na-improve n'oyibo nna enweghị improvement. So ihe o ji wee metụta my political ambition bụ na chairman ụmụ iyo mana m enyebugo my manifesto wee na-agwa ya na anyị na-akwado 2023 based on na Orili for all. Government in Yabu Orili for all. Ministry of Women. Street ọbụla enwe na Nigeria ma mbanye manifesto dobe tank nkwụ ebe gbalụ nkwụ nwụọ. Yotaga onye ọbụla na-ala mmanya onye ọbụla na-ele ife ịbanye ebe ọbụla a na-egbu azụ ma ebe a na-ele nkwobi. Ọ bụrụ for free ikwulala na ebu nwa afọ Nigeria jụọ gị ka voter's card gị wepụta ị na-eli something olulu ebe niile onwere onye ọbụla nwe opposition ma onye women leader ma onye ọbụla ilicha nwụjuo mmanya na-egbu gị pụta ịdanye na ụzọ pọtọpọtọ ibini echi niile pụtakwala ibe olili ụwa na-aga aga mkpọ gị mgbago ịghọtago na so onye ka m ji wee sị na ịda n'ụzọ adịrọ mma ịghọtago na ibinie based on na ịma na echi ya abụ echi ọma olukwa echi niile tinyekwa alụ n'ogbe echi ya wechi ọma n'ime ndụ niile agwa gị onye a today ka m na-atụ gị ọkwa mkpọ gị ngwago so based on that ka m ji wee na-asị gị na ihe ndị masị ọbụkwu bụkwa eziokwu because nwanne ị na-anya ọ dịka a ga-asị na ụmụ Igbo na ụmụ Igbo etoluzi ichi Nigeria ọsọsọ buying and selling ka eji wee họpụta ụmụ Igbo na Nigeria nwanne anyị ga-elu Aso Rock ọ dị mkpa agenda ka m na-enye go anyị ejebego Aso Rock anyị na Aso Rock ọkwa na-ana anyị ugbu a we are here eche m na na-eje Aso Rock mụ na my men na ya wee waka mụ na men anyị chọrọ ime ihe ziwo ichara na-eme ihe ziwo be packing down chema gwa gị nke wee eziokwu ihe ọbụla ị na-eje ma nwaanyị esoghọ ya na-aga ma gwa gị nke wee ezigbote eziokwu nọ n'ime ya ozughị ezu go and check it ị na-agba oke speed agwa na speed ka m na-agbazi ugbu a wee dị now ekwesịrị na ị ga-ebugodo ụzọ jewe men idonyegodo ilu dozie hazie ọnọdụ mago hangisia spika yogo tinye ebe ya nọ na-agba egwu na Aso Rock bife wee sizi ụmụ asa bịaba so ị na-achịkwa m na ị gaghị akpọ m eje ihe abịa na ị gaghị akpọ m eje mgbe a hazisiri ọnọdụ ịmago ebe ahụ a nọ wee na-agba kilikata gị na-enye kilikata so egwu ka ụmụ nwaanyị dị mma ịgbazi na ọ bụla so egwu na yọtago na ọ nọkwa na ọkwa ebe a ka ị nọ achịpụta ụmụ nwaanyị ebe ụmụ nwoke nọ sipụ ụmụ nwaanyị ha mewe sekuriti ichefugo ọkwa last week ka last 2 weeks so izi wee gosi gị na ụmụ nwa 2030 o nwere time o yelu na ụmụ nwoke akụzie pa wọtago ụmụ nwoke kụzie pa ụmụ nwaanyị na-ahazi idezi anyị ihe ụmụ nwoke na-eme unu mewezie ya otu ahụ emechie ga abịasị nwaanyị ọ na-alị m n'azụ ọ na-eme m ebe a ọ na-eme m mana ịchọ eji Aso Rock ịhapụ nwaanyị gịnị nonsense gịnị onye ganyọ gịnị na-eme gị oke ego si eme gị ịbịa na-eme banditry na-eyifia nke ọbụla ngwa imeme attack ihe iwe na-enwezi m maka 2023 ipo break na dozie gasị m debe ozie m akwa gasị m ipo break na nwanne anyị na-apụta ka ị bịa Nganga Igbo radio show Hot 93.3 FM nwanne maka isi eme ya na based on na ya agwụgo gị nke niile anyị na-eme n'ala anyị bụ Nigeria ndị na-ekwu okwu ndị na-aba mba ndị na-eme mkpọtụ ebe anyị batazi kịta bụ arena based on arena market ọkakpọ men m niile nọ na arena market mụa na-ekwunyekwala unu based on that na ya etinyego alụ na arena now ka mụ apịazie gị ife anyị ga-akpa n'efi ọ ga-abịa itinye elu m ala gwa m ka o si adị elu gị ghọtago asa ifugo na based on na ụmụ akwụkwọ ebidogokwa akwụkwọ again ọtaga anụgodi m na kitikputi ekwelọ ma ndị ekwelọ a na-enweta na ebe niile a na-agụ akwụkwọ kịta anụa
ọ gịnị na-afịọ m wee na-ajụ ese wee na-agwa m na ụmụ akwụkwọ na-esi ọnwụ na based on na onefe ebilo n'ụlọ na hostel ha na 2020 ebe COVID-19 na-asụ strike dobe ha n'ụlọ and na majority of them kwụchara ụgwọ ụlọ na ha na-ekwu na ha ama kwụkwọ ụgwọ ụlọ again na ndị landlord ga-enyelu ha aka nye ha DCA sị ha bizie for free based on charity organization. Asa ga-egi so efu de bata. Mana tupu me ahapụ ka anyị kwuo maka ihe a ọ dị ka m si na-anụ na echi niile na ha chọkwa ịba strike ọzọ. Amaghị m na ekpere na-ekpe n'ụwa anụnwa bụ ka ụmụazị na-anọ n'ụlọ ọgwụ ya nke bụ na a na-achọ ịgba strike ọzọ. Ọkwa ihe m nụrụ ka mụ ịchọ ịnapụta ebe anụ aka ka o si alụkwanụ gị na ha ịchọ ịnapụta ebe a ka ụmụ akwụkwọ buolu gị 2 by 2 ka ego si awụ ọkụkwanụ gị nwe iyo edokwa m anya o ha mba biko alụbeghị m ụlọ aka nọ m alụ nke ma alụbeghị m ụlọ rada mana m nwetakwa ụlọ on the first people ga-adị m n'obi woo students because ihe akwụkwọ na-amasị m ya mere m ji si gị na the other time na m ajego na dictionary chọọ ebe ọ nọ n'ime dictionary afọ m ya onye ji wee gwa gị na ihe ụmụ akwụkwọ ndị a na-amasị m so mgbe m nwetara ụlọ nke m etinye ọnụ mana ugbu a ka anyị hapụgodo ndị be anyị ụmụ Igbo nọ na mpaghara Lagos ụmụ Igbo na-ege nganga Igbo Radio Show oge niile ụmụ Igbo ihe ndị nganga Igbo Radio Show na-amasị ụmụ Igbo ambassadors anyị na Ikorodu ambassadors anyị na Banana Island na Lekki ebe ọbụla ambassador we nọ just bata ka itinye ọnụ ihe anyị na-ekwu ego bekee gị jeje mbe gị je anyị si na sị gị come and talk to us ka ehiche nwanne ife anyị na-akpa na-efi ahụ based on ụnụ ụmụ akwụkwọ na-ekwu na ndị landlord ga-emelụfe ebere na ego niile ha kwụ last year na anyị ebufetelu ha this year ka ọ bụrụzie na ha ama nkwụ ụgwọ ụlọ this year ọkwa nke ụmụ akwụkwọ na-ayọ gọọmenti ka gọọmenti tinyelu ha aka ka ha bie free this year mana ndị landlord na-ekwu na mkpọ gị ngwago mpa ga-akpụnwugo blọk mpa ga-amụ ego na na-ele simenti n'afịa ọka landlord ha ka ngị nwa na-etinye nke gị na-agwa gị ụfọdụ landlord ị ga-ekolo onwe gị na landlord association ị na-ejelu ha meeting dịka secretary na-eje represent akụkọ anyị bulugodo okwu ọnọdụ ya mba si onye ọbụla nọ na-ebu gị na-aga ya dosi gị na 93.3 wụ nọmba ọnọdụ ya ọ gbatago hello ehihie ọma to you obodo nna onye isi fada ayi brotherly mpa maka o si adị na na onwekwa ka o si adị elu m iche ịmago na ọlụ ọga ka anyị nọ ihe alụsịkwa gba nọmba ọ ga-ewelukwa ego anyị nwa nọdụkwa na mpempe ada pounds and dollar one and only nke a ka ije eje mba anyị si na ọkwa ịwata ada ịwụ nnọọ high blood pressure onwe Igbo nwanne ọkwa mgbe iji wee chọpụta ngwa nke a wụ mkpọfe ka nwa na-emelụ m ya na o si adị m mma ngwa awụ m high blood pressure gị nwee Clinton na-ekwu nwanne ka ebe isi akpọ anyị na nke ifia efunwa ma ogbe m akpọ ma Egbeda Egbeda ka ndị Egbeda mere na-efia nwanne ọ na-adabakwado awe na ha ọfụma mpe ịnụgo ife anyị na-akpa na nke ịchọ itinye ọnụ na ya ka m dego na nke former gọvanọ ekwugo na bifo na onye ọrụ anụ pozishọn ọ nọ n'obodo bụ Naijiria bụ prezidenti onwe ya ka ọ ego Naijiria akwụkwọ national cake nyelụ biko ụnụ gwara Peter Obi hapụ ndị a ka ha rie nke hapụ na-agbata eke ebe ya libe ya chọrọ ịma ibido kalkuletọ ihe ejide na Nigeria budget biko ọfụma
I tell you. Ịghọtago? I tell you. Because ebe a ka everything nọ. Mm. Eme mmeri more than 400 billion ebe a. So, ya kọrọ na ọtụtụ ihe bido ebe a, ya rapụ ndị tọpa nke nke ha pụọ. So chop by chop government. Ọ natara aka ọbụla. It's all right. Mpanka ụmụ akwụkwọ a ka eke isi fụ dị mata. Nke ụmụ akwụkwọ oke otozu ịghọta ịma na otu Nigeria bụ si edozie na. Ana m anọ na Sọmbre ga-amite ndị bandit wee na-esi maka ha nwanyị because of peace. A na-ezete ma pichọ. Ọ bụ n'otu obodo si wee derewo Naijiria ndị kriminal ka ndị gọọmenti ga-aga mitie a na-ekwu ịgbasa peace. Ọ bụrụzi ụmụ akwụkwọ nọ this kind of thing na gọọmenti kwesịrị ịpụta bịa mana ife a ga-eme ha agaghị afụ nke ahụ ndị pati ka ha ga-afụ because na ị gaghị eblemekwa ndị landlord because every year a na-akwụ land use charge. Ịghọtago? Ya hụ na gọọmenti chọrọ inye ụmụ akwụkwọ aka ha gwa ndị landlord na nke 2021 land use charge na ha akwụla ndị ahụ ga-asụrụ ụmụ akwụkwọ ngwa n'ebe ụlọ akwụkwọ nke n'ụkwụ 2022 ka ha kwụsịrị ha ka ha ebidozie 2021 a BBC dị mana otu obodo si wee dịrị Naijiria anaghị eche otu ahụ so eblem gwa ndị landlords eblem ha Daalụ nwanne n'okwu gị kwụ ọtọ. Chineke dere. Nganga radio show Hot 93.3 FM nwanne ifugo ka o si ada na based on uche onye adịghị ya njọ nwanne ọ itinye alụ n'ogbe na ịgwa anyị ka o si adị elu gị ife anyị nọ hie ebe anyị chịkọsie okwe ịghọtaga ya mala emeli na ọkọ mkpọ gị gwago ọnọdụ ya. Hello nwa. Baby ọmalịcha akwa ọlụ dị mma na nwa ịgbaziri m ọsọ nke ikpeazụ. Ehihie ọma. Nna afa gị na ebe isi akpọ? Faith Chijindu. Nne ka ebe isi akpọ? Ikoyi. Onye isi akpọgo dị Ikoyi a. Ndị mmadụ si na na-epronounce Ikoyi ona ọ ya dị ka Dubai. Nwa. Pounds and dollars, my love. That's taking me. My dear, Fugono, Anomao. Yeah. Kwano kekede. Of course, from this Ikoyi voice, the obvious. The obvious. Nwa. Onwe ya nche eje. Mgba ga-asa na national television ya ekweta. Ime gịnị? Mgba ya asa. Ime gịnị? Mgba ga-asa. No, ime gịnị? Ọkwa ịmalitego? Nwa. Onye gịnị a na-ebe a nụrụ gị very well. So, ke ka nwa ya esi wee nụkwa n'ihe. Nụrụ ya gbachie hapụ ego ghọtago. Mgba ga-asa kịta na national television. Ọ sị na anyị na-ekwu. Ya ekweta. Sụọ ya na French. Ime nkweta oke maka na national television ọkụ ya. Nne m bunye nkịtị. Gba nkịtị. Ngwa gaa n'ilu ka itinye ọnụ n'okwu. Okay, bufu gị o. Like pass your junction. Tinye ọnụ. Ya na-eme time. Ya insist ndị landlord ekere ka like carry over the rent. Ọ ya dị mma ka ha dị considerate enough. Okay. Maybe gwa the students to pay 50 or 70% of the house rent. I have to say like that, or see how to work for you. At least, when they can all be Chineke, no, Abania, after for the other half of 70 or 60%, where the other one, where the other one. But I have one day I go back to school and all that. So I have been one like that. Water. I am Maggie Kita, chairman of Landlord Association. Yeah, I like it. Chairlady. We are like ya. For my number, I won't get sugar. We are like ya. Oh, na ka isi tinye onu gị n'ọnụ m nọ na-atọ m lelele. Akwa tinye golu ya n'ọnụ gị. Nwa gwara do mma. Akwa
ifu gị ihe m na-adị agwa gị nwiyo. Asa cool down. Na-adị agwakwa gị ihe agwa o mana ị na-ekwe ya. Asa cool down. Ị na-eme ya nụ. Gịnị ị na-eme gịnị? O nwere ka o si dịka ya ka ọ na ya dị ebi n'udo. Gịnị? Ọla dị. God. Hello. Nwunye. Onye isi Monsa, ọga m. Nwunye. Daddy Monsa. Ehihie ọma papa wa nna ahụ ka o si adị. Ego bekee. $1,000, sir. Ego a ga-eje mba. Iji. Anyị dị udo everywhere. Anyị asa ka akwa ọkịlịka. Ka ekesa anyị anwụ. Ntụgharị na pet ọ tụgharị ya abụọ tụgharị ya iru. Udo. Nnọọ. Ambassador Nganga n'Ikorodu 1 si gị nweta onye ọzọ si ya where is your NAFTAC number? Ọ gị bụ onye nke izizi na apụtara gị nwanyị ekwu n'iru ndị ọzọ na-eso gị n'azụ mana anọ m awụnyere gị sa. Yes sir. Ime na o. Yeah, daalụnụ. Ngwa gaa n'iru ihe gbasara nke nna m ukwu a na-ekwu na Anambra. Ihe mana onye rite onye krọs ọsọ ogwe ya gbado onye ọzọ krọs kwana. Ọ ya bụ tie. Ọ bụ ọta ka anyị ma na Naịjirịa na-agba ya ọsọ abịa. Mgbe nwaanyị nka nọ 80 something years, 90 years nọ na village mana Naịjirịa na-agba ya ọsọ abịa ekwe. So nke a na-eme kịta bụ ogwe ya na-akpọ sleeping open eyes. Sleeping muranya. Sleeping muranya. That is ireki. So ihe a na-eme ya chọkwara ha were Naịjirịa mgbe mana ọnkwara nke a na-ekwu ejikọ ya nyekwe m nke m kama ya enye m ọgwụ vaccine ya nye m ego ka were hazie onwe m bikos na ka nwoke ya bụ ire kasị ọdịna na-agba ọgwụ. So ihe gbasara nke ụmụ akwụkwọ na ụgwọ ụlọ o nwere ndị bụkwa ezigbo mmadụ nwekwe ndị bụ ajọ mmadụ. O nwere ụlọ debere saịdị ebe m nọ sọsọ ihe ndị anyị na-eme bụ ịkwa ha na-akwa akwụkwọ gote akwụkwọ na akpago bịawa akwụkwọ enweghị ada anaghị ụgwọ akwụkwọ. Onye isi ofu chọọchị na ada ga-enwere ụlọ akwụkwọ ahụ. Ada nwekwara ebe ọzọ a na-ejekwe akwụkwọ otu ahụ. Ize bidoro ka a bịara tietụ ụgwọ ụtọ na ego n'ụgwọ akwụkwọ ụmụ akwụkwọ na-akwụ. Enye ha n'akwụkwọ izu ụka abụọ ọtụ ụmụaka onye ọbụla na-akwụgharị n'ụzọ ọ na-azụde kpọọ nna gị jee kpọọ nne gị ndị nke ahụ a na-akwụgharị dị n'ahịa ma ejete ego adrọ a na-aya ayọ ahịa ọkụ ekworo. So ihe anyị na-ebu onye nwe obi ọsị mmadụ bịawa na nke ahụ na o nwere ndị nwere obi n'okwe ndị ha nabatara ha na-abịa na ikuku ime nke m pụrụ nwanne ụnyaahụ onye ji ụgwọ ụlọ ọnwa 3 ka nwaanyị so na-ebi pụta jee kpọọ ya taa kpụpụta n'etiti ọgụ bịafọ ọgụ ọ ga na-ada emegide tupu ofe oyize ọ ga na-ada megide ndị uwe ojii abata n'ime bifo esetụrụ ya ụgwọ ọnwa 3 ọbụkwa na otege aka o nwekwe ndị na-eji ọnwa 6 ya ka na-ayọkwa ya hapụkwa ka nwekwe ndị na-ejikwe ofe arọ sef mana nke a bụ ọnwa 3 nwaanyị a na-egosi na ya bụ ụka white n'ebe ya bụ ụka white na ya eme nke ya na-eme nke a ya eme nke a ya onye nwe ụlọ akwụkwọ akọ onye nwe nwa nke a m na-ekwu kịta bụ jọs onye ọzọ rụrụ ụlọ nke a bụ ọdụ ụlọ akwụkwọ mana nke ụlọ akwụkwọ ahụ onye na-ekwu ebere onye ọbụla nwere obi ọma hapụ ụmụ akwụkwọ atlit ọ bụgodị na ha nọrọ ebe ihe a ekronmos 8 months ka ha pụrụ ọgwa ọnwa 4 nke a ọ bụghị ya eme ka onye ahapụ iri ebe o kwesịrị iru. Uche gị adịrọ njọ. Ya bụ uche m ga-azụkwa ya n'ebere unu jite n'ike m unu eme anyị obi ọma onye nwaanyị nọnyere unu onye nwaanyị nọnyere unu. Gagi radio show Hot 93.3 FM. Amakwa m na enwe ka mmadụ ya esi na Naịjirịa lụọ ụlọ akwụkwọ si na for free ọ dị m ezigbo n'ụtọ ihe awụ charity work ekwesịrị anyị na-eme ụdịrị ya na ihe kacha enye ego kịta na Naịjirịa bụ ụlọ akwụkwọ ụlọ ụka na ụlọ akwụkwọ ọnọdụ ya ịbatago onye isi Monsa Eyi ọma. Anyị kele gị sa.
Pounds and dollars nna m. Ewe. Na wee dịkwa o fugonu na ka wee si wee dị na o. Do. Ị na-amasị ọma na. Enwekwana m choice. Enwe m choice. Wiyo. Pole nna to gaga kpu. Wiyo okwu bara anyị mepe dawa chọọchị adaja abụziri anyị nje ga na-agbụta ya ụmụasa mara maka ya na. Ọkwa ya bụ nje na attract ụmụasa ndị ọzọ. Anyị send ya message. Eje asa. This guy. Structure ị na-apịagodi n'ụlọ ụka ya abụgodo authentic ma na nwoke a kwesịrị ọwụ second in command ọ gịnị dị? Ka ndị mee bishop. Nah, it is too much. Chidera ka ndị Alaba mee na-efi ahụ na na-ebulukwa ike a na-enwudokwa ha. Do. Nna gbakwa na ife anyị na-akpa na-efi a. Anụrụ maka ụlọ akwụkwọ na ngwa tinye ịma na obodo igwe anyị ma dị landlord o nwere ike na-akọ esi ego ọnwa ha ego ya abụọ eme ya je ga-aje m ha atụtụ ihe na-akọzi ihe akụkụ ya mezie fri ọdọ izi na dat na ịhụrụ onwe ga na-echekwa na ọtụtụ n'ibu landlord na-akọwara gị ya imichago budget my own team a the team to two half with half aha gathered anya my opinion there. Okay, opinion nke bụ si ka yuzo na abụ 50-50. I say 50-50. Yeah, Ekolo. Ya ka nji wee mee gị general manager ụlọ ụka. Iyo. Obodo nna ahụ, papa wa, obiapa wa nna ahụ. Iyo ba am chetos na. Wale chetos, ngwawale ya. Yeah, I like it. Gai gure National 93.3 FM sige back in enweta obi ute back in enweta blood tonic na-ebiara gị na Tuesdays, Thursdays and Saturdays. Ego bekee gị jeje mbe gị je anyị isi egi je kọrọ onwe gị na nwiyo n'obodo asa mbụ cupcake ụmụasa. Ọnọdụ ya. Hello. Hello. Hello, onye isi. Lebatago nna anyị. Hello. Wiyo. Obodo nna ahụ, onye isi ka ego si adị. Kpu. Nwanne ya pasa nnọọ ka pasat. Ịnọ ka pasat, mụ adọnye ka donye nki. Ego oyibo. Nna nke iji eje ọnụ, nke iji eje mba, nke iji anyị esi na sị gị tụwale. Ọ dị nnọọ. Nwanne m nwaanyị, mere ya. Nnọkwa ma o. Ama m na ya eme. Anyị nọkwa ma eme, ndekwanụ gị ejikwa n'ime obodo. Uche na nze nke unu elekwana m. Elego gị na chenji. Ama m na ọtago ofu anyị kwa anyị ọtago. Awọ nke na awọ ana ndị mpịawa azụ ọtago. Ndị mpịawa azụ by ndị woto ndị mbuni bunu. Ndị 2x2. Oh ya na-abụ naanị olu gị like this na isi a na-agba m popcorn. Ọ na-eme gị ihe likọ dịka na-ete relaxa n'isi ọkụ ya mpa. Ndị echori bọmba to bọmba na Facebook. Nwata mma na-agbanyeli 50-50 bombo nọ na steady good. Ọnwụ ite na-egwe dị ike. Onye ọma eje anyị ka ebe isi akpa anyị. Esi m ojodu were akpọ. Ogbodu. Oh no! Network bam 08182426591. Ejike biko kwacha anyị. I'm telling you. Okokwa bụ nke ikpeazụ a. Ọnọdụ ya. Ihe ọma. nne. Onye isi dadị Monsa. Onye eze. Ọ kpọkwa m onye eze n'elu ụwa Chineke. Hey, mpa mmụọ anọdugo na highness ọrụ ya majesties. Fada nwunye. Ị nọ m na patri onye nsọ na nke gị. Ihe aka m chọrọ ime kịta. Ị nọ m na patri Espiritu Santo nsọ mgbago. Hey, Chineke m. Papa wa. Anyị kenekwe m gị nna anyị. Si gị kwa. Mụ naanị m nweta onye ọzọ si ya come where is your NAFDAC number?
Okay, Sabeba. It's in 5G. Oji lamba ni. Mba onye emego kwe research. Oji lamba ni. Okay. Aga na neje na akati je na ama neje nwayọ maka ama. How far you now? Good. Oh, bana kwa from Agege. Onye ọma ụba ka ewe na ka ndị Agege mere n'ifia. Ma anyị pasa, ọ bana gbambo. I tell you. Mpa inugo n'ife a na-akpa na tinyegodo ọnụ na lemata. Mmadụ pina m ga-asị ndị land ha consider so may have 50. How was them for their own issues? So I may have 50. Even some the land themselves, who have them upon other states. Na gakwa state. So when I have landlords, they have the open idea petition to government. Had the 50-60. Gama ke government. Then yeah, only okoma na neku. I don't want I'm about that. How long can I continue one? So somebody in one step up will go Hello? Hello? Nagadil. Hello? I know. Hello? I asked him, I'm for how long can I continue? So somebody could say, I tell you, no child go. Yeah, you cool that none of cool for man now. Eh? Okay. Ka egwu a ga-akpọlụ gị. Mpa ka egwu a ga-akpọlụ gị. Achọrọ nke bọọlụ m ego. Hello. Ka egwu a ga-akpọlụ gị. Bọọlụ m ama dedicate to ego Igbo. Hey, ngwano. Ya ka mụ na ịzọbazi ego azọ n'efu. Okay. Is that right? Yeah, Chidinma na Flavor 40 years. Chidinma na Flavor 40 years. Oh. Is that right? right? M ga-ebe gị na m ga-akụlụ gị. Okay, na daalụ. Thank you. Nga anyị were resho na Hot 93.3 FM ebe ị na-enweta obi anwụlị sị gị na ya anọgo ọzọ anyị agwụchigo ọzọ mana oge wekwa nwayọ na-aga ma itinye ebe ọnụ batakwa ka itinye ọnụ mana ama m na ị na-agbalịkwa sotekwa anyị na Facebook, Twitter, Instagram, TikTok ebe ọbụla ka anyị nọ ịchọ Nganga Igbo Radio Show ka isi wee chọọ ya ka anyị si enye gị ya ego bekee gị je mba ego ije anyị si ego ije ti pounds ya get out of the road ọkwa mana ama abịa ego ije eme bulubulu ka anyị bulugodo oke ọlọ dị Hey, Oma to you. Hello? Chai, Mbano. Hello? Hello? Conductor or driver ka fault. Sizinake. I tell you. And ebufe again, I have change. Drop me here, Kia. Drop me here. Oh, not there. Batagoni Haineme. Chai, organism and messy. I think I did that was the guitar on 911. So, boy, and I know. Basta Hakabaga. One day for the day, but I put a good D. Kaim Chalum Milobo, and I put a walk while ago. Yeah, we young again no here. Mama. We young again no here. Ego beken. Mao. You moye ne mama now. Come on about ufaha. Mommy waka. Jesus. Ada Jesus kiza gugua. Ngwa mu aga change kwa afa nke mu. Ada Jesus. Ada peke ada. Thank you, mommy. It's too much. Mommy. Oh, pano network. Oh, gini di. Mommy osi kwa inaka kwa network. Ano 08182426591. Ketaga this special. Hi name ugwa ka Nganga Igbo Radio Show. Nke awu kewe mana onwe ka nke tag si dị
I get break now 2 o'clock on the sharp on the dot. Mana on the other side of 2, I ga-abịakwa ọzọ nọ with you. Ka anyị na-emekwa gị obi aṅụrị tuti the kingdom come. Ọkwa ga-amasị gị. Ihe ego bekee na-akọwa kịta anụ bụ na ọkwọ 2 o'clock. Anyị eje gụọ news, ọ bụzie na-agụcha news. Anyị anachiyatakwa azụ ịma na ọ na-abụ ọkwọ 2 anyị ana mana nke tata. Ọkwọ 2 o'clock anyị anachiyatakwa azụ ma agụcha news maka na onye ọbịa enwe ka o si wee bịa ma ọ bịa late mana anyị ga-anagide ya. Anyị burukwazie egwu wee gabakwa ọnọdụ ya. Ngwanolugo mgbe anyị akwesịghị ewo separate. Ngwano sepụrụzie n'ọnụ dị netwọk nwiyo. Ntamakọ m ihe netwọk na-etinye alụmalụ nke ikpeazụ. Sepụrụzie n'ọnụ dị netwọk ọ gịnị na-eme dis netwọk? Netwọk ngwa correct yourself. Ndị ilu n'ọfịs ndị niile na-afụ maka netwọk na correct yourself 2 by 2 ga-emekwa ugbu a. Mkpanyelu unu ilu n'ọfịs unu niile mana tawa unu niile mkpanyelu unu ilu with men. Chere m ekelegoro onye si ka akpọrọ m egwu 40 Chidimma na Flavor nna ịdị too much ana m ekelekwa gị alọfụkwara m gị si wee love womo afọ m gị n'anya. Ama m na ị na-ebe anyị na-akọ gịnị ka na-akọ dị sef na one for you. Mana 5 and 6 mụ na-aga ọgwụkwa nke nwiyo nke gị pakigodo one side ka m kwunyegoro onye a. Ọ kwesịrị na ama ị na-akpọ m eje villa. Ị na-akpọ m eje villa. Gị na-eje villa nke gị chee na chee ka ife ihe ga-eme. Ejecha villa with ụmụasa niile ị na-akpọ eje villa ịlọtazie gị afụzie fim. Na before nkọ. Ya onye gị bucket ị na-ebekwa akwa. Nye gị bucket. No problem. Ị chọọ bucket. Don't worry. Tank. It's fine. Asị na igwe ezigbo mmadụ na nsị ka mmele gị ebele mana What that guy man. In fact, onye ọbụla ya etinye elu asa ige. Ka ị ga-eme. Wee gbaa ya asa. Ka bụ ihe enweghị ga-eme. Ana mụ na ga-ebuli ebu. Akụkọ ụwa. Mana ka anyị chebiri anyị na past 2 anyị ga-eme newscasting. Anyị sigodo oyibo na bekee. Anyị chezi azụ from the other side of 2. Nke piu. Ọ bụ nke piu. No, normal na nna asụ ezigbo oyi. Ọ na-abụ nnọdụ naanụ nwa. Ọ na-abụ nnọdụ naanụ mgbe ụfọdụ nlalụ ụlọ mụchi ya. Nweta onwe m ebe m nọ n'obodo oyibo. Correct. Ọtago nọdụ na TV. Ndị ọcha na-enene m. Na-asụ ụlọ ha oyibo. You know, my name is Nwiyo. You call me Nwiyo for short. You know what I'm saying? Oh God, you know what I'm saying? I don't even go to the thing imagine first. So where me imagine? Nwiyo man. Nwiyo man. Asa. Is that right? Kai putago. What now? Pukwa na based on na igusula news. Okita bidokwa news. Kofebekwa nke. Yes. Anyị na-abịa. Ngangibo. Ụmụ Igbo niile. I dey tell you, hey Chineke mkpofe continue nwanne ọkwa onye gba ọsọ na school bag ya mkpọ gị ngwa gị nwiyo n'obodo Ngangi Igbo radio show hot 93.3 FM nwanne mana nke anụnwa dị ka a ga-asị na ya emenubele ya before based on na ya gbasịa first leg anyị burukwa gị ozugbo bata na second leg nwanne ife niile bụ history adịte ya onwe ka isi wee dị like this anyị eme ego obi ụtọ maka na ihe nganga nọ na Lagos hia bụ ime ngị nwa bụ nwa afọ Igbo obi ụtọ ka ekwete na ọ na-eme na nwanne ịdọya ile like ya na ọkwa mkpọ gị gwago mana ngwa gị na nke disie nwanne na ife anyị bụ wee bata nke ikpeazụ bụ 33 kV ịdọnya ilu olewa nwanne ị ga-ekwe ka aka ọlụ gị chekie ya na nwiyo n'obodo na ego bekee mpa ngwa gị na mbido ihe mmemme anyị tata na anyị ga-enwe onye ọbịa ịma na ọbịa late based on hold up Lagos maka na Ogbuefi bụ main market man o si otu nkwọ Ọnịcha wee gbagote ọmalụ ka o si adị n'obodo ịghọtago na mana ịma na asị na experience is the best teacher nwoke adọ ego ilu kweta na ọ na-eme na ọ na hold up Lagos isi jụọ ya oyi mkpọ gị gwago agbakwanụ ka o si adị na ọ na hold up like this and ịma na onwe adịeji na-ekwu na mgbe ọbụla ị nọ na hold up na Lagos moto ị nọ na ihe nwere AC mgbe aka ị ga-eji malụ na money is not the root of all evil mmanụ ihe eje chụba ego ka iwe moto wee esi mkpọ gị mgbago nwanne ka anyị burugodo ụzọ nnabata Ogbuefi I go talk the main market man
mana Ogbuefi onwe ya izu nchọgodo ịjụ bifo ya gaba n'ilu nke ị nọ Lagos kedu ka Chibueze na ka isi hapụrụ Chibueze shop wee gbagote Lagos obi anọkwago ofu ebe nke bụ eziokwu bụ na anụ ahụ m nọ na Lagos mana mmụọ m nọ ka m sịkwa nke a bụ nke bụ eziokwu aka na ifu na ebe ahụ m nọ na-agwụ n'okwu ama na amonitọ na Chibueze na mmụọ chinyere n'onwe enwe ka o si chọọ ka ọ kpaa agwa nye signal ba ibi aka na ahụ aja of the handwriting on the wall ma ọkwa na mụnwa na onwe m Ogbuefi na anọ m ebe ahụ na mmụọ ị na-ekirikwa ihe niile nke bụ eziokwu bụ na maọkwa ndị otu a ka unu si ebi na ya bụ Lagos wee nọ nnọọ n'ime moto nọ na hold up for 3 hours anọgidekwu m na mmụọ m ya spirit m hapụrụ m ọ gaa na shop abi jee na shop enwere nresiri ahịa na shop wee nachiatakwa spirit nachiatara asị m oye ka nọ na moto nsị a na-aka nnọkwa ọsị m ya ga bịakwuru ofu ebe nsị a nọkwa ife fụ ọsị m gwara nsogbu adọghọ na ihe mere m nọ eje oru iru na ji redio steshọn cheruzie m ọ bụrụ na m bịarute ka ọ banyekwa na gwa m enwere mgbe maka mgbe na-abịa ana m ege ihe unu na-ekwu enwere onye kpọrọ were asị unu kpọrọ ya egwu na aha na ihe ọ na-ekwu nye nwe aha na ihe ọ mụnwakwụ n'etiti ya na-egwu iji ịkarị hapụ ya ka o kwuche ihe niile ọ chọrọ ikwu mana nsogbu adịrọ na ịbatago na Lagos maazị otu a ka ọ dị Igbo bụ Igbo mma na-ekene m unu rinne afa m bụ Ogbuefi Agụtọk onye main market n'ezo main market ka ọ dabatazi na Lagos a sị na Lagos dị ụzọ na-abụọ kịta ka m kweta hoo ha na Lagos dị ụzọ na-abụọ maka ebe nke izi njere bụ ebe ana m akpagharịkwa nnọọ na-anụkwa ndị be anyị na-asụgasịkwa Igbo ọ dị nka nọ n'ụlọ even otu a sịkwa eme ihe dị iche iche mana abịaziri saịdị Lekki ya na-eme kpachazi anya nwegere mma hello hi what's up how you doing ụmụ agbọghọ be anyị cha ndị nna nwere nke mfụ ihu ka nnegidere anya sị ihe ọhụ Chinelo savụrụ ọga-enwa na Sokoto line mkpọ ya hello mkpọ ya Chinelo oghe ọm ọnụ mkpọkwa ya Chinelo ọzọ ọtọ ọnụọ ọ makwa nọ mmụọ ya ọzọ nọ hey excuse me do I know you si mmụọ Ogbuefi ihe na-ajụ do you know me isi echelo ọhụ Chinelo savụrụ ọga-enwa ọ sị m excuse me it's like your face is familiar nsị ọ dịrọ familiar ọ dịrọ familiar ya na-eghe anya ọfụma ọ na-eti m hey Ogbuefi is that you oh my gosh nsị Chinelo na-ekwu ịka jikwa nwaanyị visa plantain ụgwọ wepụkwa Lagos anyị bịara ịnọbụ otu ụmụ ụzọ anọ ịtụgharị na sọsaịdị a ka na-afịa mana ndị niile nọ mgbada saịdị ebe niile na saịdị mainland ka a na-akpọ ya ndị mainland onye fụkwa gị tie Ogbuefi be anyị bịa ma ụmụ nwaanyị nwanne m ebia mana ndị saịdị Lekki a na-afọ m ihe a na-afọ m ihe ama kacha nke hi hello mana ọ dabakwa mmebu nke a wee na n'ọkwụ na-enyi ya na ndị nọkwa saịdị anọ ma ụmụ nwoke ha nọ ha na-etopụcha nnọọ macha ife ọhụ kedu m afịa ife ọka o si wee nya ma nke makwu ada anyị nwaanyị unu dịcha n'iche mana ndị nọ saịdị na-ehichakwa ndị nna afụkwa nọ nwara anyị na ha na-anọkwa na main market ịghọta ya ihe dị iche iche ka nna afụcha mana anyị na-agazi enwe nwa na-atụpụtagasị ihe nna afụgasị ka gị bụ redio show Hot 93.3 FM nwanne agwa gị na nke tata na anyị kwadoro wee pụta ọfụma ihe anyị ji wee bata tata bụ 33 kV based on ịdọnye ilu anyị akpọfee gị olewa anyị ịdọchi ụzọ na anyị elewa anyị nganga Igbo Hot 93.3 FM Ogbuefi the main market man ka anyị na-anọ n'ụbọchị tata Ogbuefi ka anyị banyegodi na ihe eji wee malụ gị bụ ihe ejije na ịkpa ndị mmadụ ọchị ụfọdụ ndị etogo aka ọlụ gị na ụdị pụrụ iche maka ụfọdụ na-asị na Ogbuefi abụrụ kọmedian ọbụla ọ bụkwuru onye na-eme ihe onyonyo maọbụ ihe ejije ọbụla ihe niile ọ na-emepụta bụ ihe na-akụzi ihe n'ezinụlọ
ihe na-edozi ezinụlọ, ihe na-edozi nsogbu dịla ọga na nwa bọyị, na ihe na-edozi nsogbu dị n'etiti ọga na nwa sesgie. Mgbe na-ajụ kedu ihe kpanite mmụọ gị isobu ụdị ụzọ ahụ n'ime ihe ejije? Ịma na abịa n'ihe ejije a na-eme enwere ọtụtụ ndị jikwa ụzọ nke fa, ya bụ pattern fa na style fa were eme, ọ na-adabakwalụ fa. Mụnwa wee bịa n'anya wee fụ na ekwesịrị inwe ihe dị iche, ọkacha na abịa n'akụkụ anyị nwa bụ ndị Igbo. Ekwesịrị inwe ihe ga-aba na-eme ine ihe aha anya, ọkpakwa ga-amụ ịmụtakwa ihe na ya. Maka na Igbo bụ Igbo nye Igbo ama ama bụ idobe ife a na-akpọ legacy, ya ife a na-enele anya eji wee mara anyị bụ ndị Igbo. Idobe ezigbo nzọụkwụ n'ihe ọbụla bụ ihe ọbụla ha na-eme, ma ọ bụ na ịzụ ahịa, ma ọ bụ na gọọmenti, ma ọ bụ n'ụlọ ahụike, ọnya ka eji wee malụ ndị Igbo. Ụfọdụ ife ị na-afụgasị tata dị na Naịjirịa taa, ichekie ya ọfụma, ya afụ na ndị bidosili ya bụ ndị Igbo. Mana ndị ụmụazị ọgbara ọfụ na-etonite kịta na-abịazi enezi anya ka anyị mee ka ndị ọzọ si eme, welu na-apụ na nzọụkwụ ahụ eji mara anyị bụ ndị Igbo. Na anyị nwa bụ ndị na-ewepụta nzọụkwụ dị mma, wee na-esi ha si oke ebe ọ bụ na abịa na ife gbasara ịkpa amụ, ya bụ kọmedi, ife gbasara acting, ya bụ muvi, ihe ejije, na a na-eme nnọọ, enwelu nnọọ ife dị ka ọ bụ a normal thing, onye ọ na-apụta omee kọmedi, mee ofu ihe amụ, mana enwerozi something a na-ewe na anụ ụlọ, enwero ife mmụta dị na ya. Wee si oke ka nsikeneli ụzọ a welu na-agbasa ozi, ịmụ amụ, ịnenesi ife na-eme, mụsị amụ, ịmụtakwa ofu ihe mụọ ihe na-abụ na ya, na ọ ga-esikwa n'otu anụnwa wee mee ka ụmụazị ndị na-etonite generation ndị na-apụtakwa apụta malụ ife iji wee bụrụ ezigbo onye Igbo, malụ ka onye Igbo si ebi ndụ ya, si ahazi ezinụlọ ya, si eme na ọpụta na igwuribe ọha na society. Wee sị ngwa ka m jizie ife ejije anya bụ comedy skits a na-eme welu na-agbasa kene ya bụ ozi. Nke bụ na mgbe m bidochalịa ọfụ, ọ banyere otu nsi chee kwụsị, maka ebidoro nwite oyibo, mee nke mbụ, mee nke abụọ, mee nke ịtọ, mee nke ịnọ, mee zuo ya ugboro 10. Ọ bara otu nsi wee che wee nachigha azụ. Besikeneli abịa na Naịjirịa, opekata mpe anyị nwere up to 1 million plus bụ ndị Igbo na-anụ Igbo, na-asụ Igbo. Ọ bụrụ na nwetake nye mmadụ 1 million nenele ihe mmelụ, ghọta ihe mmelụ, na-enwekwa enumu mmadụ, ịghọtago, wee bido nke Igbo ka asụsụ be anyị. Mee nke mbụ, ma ọ bụrụ na ichetalụ nke mmeli izizi bụ nke ebe m na-ekpe ekpele, kọstọma bịakwa mụ na Chinyelu na-elesi afịa nka na-ekpekwa ekpele na-ekpe, ya bụ na ihe na-eme n'ime ahịa anyị onye Igbo ọbụla ma adị na ọ dịrị ọnụ mma, ka na akwụkwọ nsọ si nye nke Siza to Siza, welu nke Chukwu nye Chukwu. Echi ime ofu imeke n'ofu, anyị mana anyị like ka ego bụ eziokwu, mana ichi ime n'ofu mee ofu, imechazie emebe nke ọzọ, na ego ya bụ ego aha agba ọsọ. So mesia nke anwa wepụta ndị mmadụ mmụọ amụ na ya, ekesasị anya nnọọ, gbasasị ya nnọọ, wee mee nke Igbo ebe m na-agụ ego na-ekenekwa mmadụ, mana adị m eme misteki na ego m na-agụ. Mesizia ndị nke anwa mekwa nke Angelus, wee bịa chọpụta na ndị mmadụ alaike bagokwa ihe a na-eme. Oke, kedu ife ga-eme m ka ndị iche na ndị ọzọ, maka enwekwala ọtụtụ ndị Igbo na-emekwa ya bụ ihe na-eme. Kedu ife ga-eme m ka ndịzi iche na ihe ndị ọzọ na-eme? Nsi oke, ngwa ka nsi n'ihe anụnwa na-etinyezi morals, ka na-etinye ife mmụta na ya, ka na-abanye n'ezinụlọ, na-ewepụtasị nsogbu kilikili, nsogbu a na-enwegasị n'ezinụlọ, ka na-aba n'ime ahịa, na-ewepụtasị ụzọ adịrọ mma anyị na-aga n'ime ahịa,
am na-aba n'ime etiti nwa bọyị na ọga na-ewepụtasị ma ihe ọjọọ nwa bọyị na-eme ma nke ọjọọ ọga na-eme, na-ewepụtasị ma ụmụ agbọghọ anyị ụzọ ọjọọ fa na-agagasị, ma ndị na-akwado nkwado adịrọ mma eyicha akwa adịrọ mma n'ime obi fọ sịghị is my life, leave me do. Ụmụ ihe niile abụ ihe nnesịrị anyị sị ngwa ka m na-etinye ya n'ụzọ ịkpa amụ, mana onye ọbụla nwere ọgụgụ isi nwe ihe bụ inenesi anya efu na enwere ebe onye a na-eche, a na-enwere ihe mmụta dị n'ime ihe onye a na-eme. And ka m mesịrị ya na-eme otu anwa ọ na-aga, mbịa chọpụta na ndị amaala afafa ndị anyị ji bili n'obodo bịaziri nwebezie mmasị n'ihe m na-eme. O mekwuzie m na-amalụ ndị mma na oya eteki m years in life ịma na-abakwuzi ebe mma na esi n'ọsọsọ m kwụrụ na mama mba nwe ebe anwa ịghọtago. Mbịafụ na nke m na-eme melu m mmalụ ndị ekwesịrị ịma, ndị ekwesịkwara ịma mmalụ m, mana enwekwa ndị mụ na fa na-eme ụfọ ife anụnwa dị ụtọ na nke fa adịrọ enwero message to pass, efu nọ na one circle ka onye anwa ga na-akpaghalị n'ọsọ one particular people ka onye anwa ga na-enweta, mana onwere onye amara ihe dị mma, enwere onye Igbo ọbụla ma mmadụ nọ n'ụwa anụnwa amarọ na ihe a bụ eziokwu na nke a bụ asị, ịghọtago. So m na-emezi ya ọ na-abanye, na-eme ya ọ na-abanye, wee bịa fụ na eziokwu bụ na ụfọdụ ndị mmadụ ama laikicha, maka ụfọdụ ndị mmadụ alaikiri eziokwu ị na-ekwu eziokwu ọ na-ada adịba afa ka ọgịnị dịka ọnya ka ya gbapụtara gị agbapụrụ. Wee bịa fụ na ụfọdụ ndị mmadụ alaikiri ọnya bụ eziokwu a na-ekwu, mana abịa n'anya fụ na ndị laikiri ya bụ eziokwu karịrị ndị na-alaikiri ya, nkachie ntị na-eme ihe na-eme na-eme na-aga. Ọnya bụ na olu ofu ebe a fụ anyị nọ taa. Ọkwa ife ka anyị malite ebe a ịkwụsị maazị olu ebe anyị nọ ugbu a, ihe awụ Nganga Igbo Radio Show na 103 FM. And obi dị anyị ụtọ na ịbatakwa mgbe ị nọ na-ekwu okwu isi na ịmalitere ihe ị na-eme ịsụ asụsụ bekee, mere ejedobe ofe ebe si mba ka ichi ezi asụsụ Igbo ọ iji wee kwado asụsụ Igbo aside nke morals nọ dịkwa n'ime ihe ị na-ekwu, ka o nwee ka gasị nọ ọkwa ka m na-asụkwa asụsụ Igbo, ọkwa asụsụ ebe anyị ka m na-emekwanụ ka m sị wezi asụsụ Igbo, ọ ịkwado asụsụ Igbo sokwa n'ihe ma eji si ka ị baa laịn ahụ. Gbam daalụ rinne. Nke mbụ na mbụ bụ ịkwado asụsụ Igbo, maka na-abịa n'anya fụ na asụsụ Igbo anyị dịzị ka ọ na-ana ana. Ọ bụ na Lagos ụnụ nọ na ya kịta, ama mmadụ one na one ga-ababata na befa bụ ndị Igbo fa na-asụrụ ụmụfe Igbo agụta n'ife ọnụ. Krismas afọ gara aga natasị ụnụ ndị Lagos natasị, enwere onye enyi m nwoke nje na bịa nwunye ya na ụmụ ya nọ fapụta na egwu ụmụazị ndị nọ n'ụlọ wee bịa ka fa na-egwu egwu, ụmụazị afọ na-asụrụ ofe Igbo, ha nwa na onwe ha si Lagos na-asụ oyibo, ma mafa asụọlụ fa Igbo, ma mafa asị ya no, don't speak Igbo for them, speak English for them, okay? We don't do all these local things. Local things. Igbo. Ịghọtago? Abakwelu m fe ezigbo mba gbasị anwa welu mba bachichalụ nwaanyị bụ nwata nwaanyị ahụ. Ọ ife m ji mebi ya, ife so okwu ka ma obi m ji mebi ya gaba abụrụ maka na mmeli ọga nọ na mmeli ya ọga mfu na enwelu ndị nwelu mmasị n'asụsụ Igbo, maka na emebebe ma ndị n'obodo oyibo bidozie na-ezitesiri m ozi nna jisi ike n'ihe na-eme ọkacha n'iji Igbo welu na-eme ya. Ụfọdụ ndị mmadụ na-asịkwa m ịfụ na ịmụ ihe ị na-eme ọfụma, ị na-etinyezi ya oyibo ka o wee nwee ike gbazuo mmadụ niile, ka other tribes nwee ike na-esonyekwe n'ife ị na-eme.
na ndị other tribes like kwa ihe ị na-eme kama na fada aghọta ya ka ị na-etinye oyibo na ya fagwasịa m ya nkuchie ya ntị ka na-eme ihe m na-eme maka na gịnị ama m ebe m na-eje ihe a bụ legacy ezigbo onye Igbo ọbụla na-achọ ka o nwee nzọụkwụ ọ ga-abụ mgbe ọbụla ọ nọsi ala nọrụzie na mgbede ka o zuzu ike ọ nọla na-aka akụ ya na onye anụnwa mere ife a ji dị otu a na onye a nwere ife a ji dị otu a na onye a mere ife a ji dị otu a ọ dị mma Ogbuefi ọtụtụ ụmụ Igbo chọrọ ikene chọọ itinyekwu ọnụ n'ihe anyị na-akpata ata ka anyị buchala oku ọnọdụ ya Hello onye isi Ehihie ọma Ogbuefi ehihie ọma daalụ ọ sị dịka ewere iwe o nwere ajụjụ m chọrọ ịjụgo because afọ m n'oge adị ọzọ na ihe anyị na-eme nke nkepụta nke imere kalata ga-ahụ anyị asị gị na itete kịta ị na-asị na ọ bụrụ na ya ma na ya akaghị mmiri nke a nke katara ga-ahụ ma ndụ nke Igbo ma nke oyibo ka ị mere eme and ọzọ bụ bifo ebee ka anyị nwee ike ọwara anyị nwee ike iso wee nweta gị ebe enwe ike na-eso ka ebe anyị nwee ike inwetacha ụmụ ihe anyị niile o nwere ebe anyị nwee ike inweta ihe amaghị m ghọtara ihe m na-ekwu daalụ aghọtara m ajụjụ gị ọfụma o anyị ebuchalụkwu oku ndị ọzọ bifo ịzaba ajụjụ ọjọọ 08182426591 hello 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 nne nnọọ ebufekwago 08182426591 Nganga Igbo Radio Show Hot 93.3 FM anyị na Ogbuefi Go Talk the main market man bụ ihe nọ n'ụbọchị tata echeta na ngwago na anyị bufere ebufe maka na ọbụla onye anụ maka isigbo anọ hello nne nnọọ nwaanyị ọma enwekwana iwe na mma m na ebe oyibo na-ekwu na David Ngwo oke nnọọ gaa n'iru ikwu Ogbuefi nne m daalụ o nwanne m ọ ga-adịrị gị mma maka ndị Igbo si na onye asụsụ ya si na onye ahụ efugo otu a ka ọ dị otu anyị si were ngere ya wee na-eme ka asụsụ Igbo ghara anọ na n'iyi Obinigwe ga-agba gị ume na-eme ka ebumnobi gị ahụ pụta ife n'aha Jizọs ụkwụ iji bịa Legọs a ka ị ga-eji wee na ihe ọma ọbụla ị chọrọ wee bịa obodo a ka ị ga-ebu wee naghachi n'aha Jizọs nne ọjọọ nne ajọ mmadụ aga ahụ aka nka ngwa ka imere na-aga na onye na-eme nke dị mma ka a na-achị ya dịka iji Nganga Radio Show Hot 93.3 FM bụ sọsọ ebe anụwa ka a na-akwalite ọsụsụ na omenala Igbo ihe na-ejikọta ndị Igbo ọnụ na Lagos agwa gị onye a today ka m na-akụ gị mana ị ga-ala ike ya ma ikwete hello ọnọdụ hello obodo nna ahụ nọ onye isi Clinton kpọtara ahụ ọ dị mma Clinton ngwa gaa n'iru azụ ka m kelee odegwu a na-ete film daalụ nna m nwanne nnọọ demeri nne ịma ka isi wee kọwachaa ka isi wee jide ọ masịrị m wee atleast ahụ na ndị Igbo ndị kewu kọmedia na-eme otu a atleast asụsụ Igbo agaghị na-adịka otu wee dị na onye mụnwa na ọ na-asụrụ ya oyibo ọdịtụzụ ka si ifo atụrịta ọzụzụ ndị China ka ndị Amerika mana ndị wee ji wee jide nke ndị nwa na ọ na-enye m obi aṅụrị wee asọ gị nnọọ jisie m n'ike Chukwu na-agba gị ume biko this your comedian things I na-egaghị ya na-emeta ya online ọ nọ online ka esi wee malụ n'Ogbuefi ngwa ị ga na-ege ntị tupu anyị chịkọta mma kpọsị ebe enwee ike isi enwetagasị ya
Daalụ. Nganga Igbo Radio Show Hot 93.3 FM. Nwanne biko anyị eme mbukalụ nzi okwu ọzọ maka na oge anyị agafego ebe ịma na ngwa gị na-ekele ọlụ eke ndị na-asụ bekee nyere anyị ohere si anyị ngwa bulu 30 minutes anyị mana anyị bufezie nwanne ma na mbụ na ego bekee nwere ike ịnagodi enwere ike inye anyị penshọn anyị jee nalụgodi penshọn jee zuo ike Ogbuefi ajụgo ajụjụ ma ndị kọmentị gị. Nke mbụ ọ jụrụ bụ ife niile a mmegole nwugo nke mmesi alụ ọ dịka ọ dabasara ọfụma na o juru m afọ enwego ọtụtụ lia emesịrị enwego ọtụtụ emechalụ ya bụ imesịa nenesi anya si mba na nke a dịkwa ka ọ dabara nwesị ụdị nke emesigolo epostuo reaction ndị mmadụ abịanụrụ to your expectation obi ọma njucha gị afọ maka na ofu ihe ị ga-ama ama bụ na ọ ka mma na imeli ife daa karịa na imeli ife gaba nnọọ ya winuo the more ị na-ada n'ihe ị na-eme the more ka ị na-enwe more experience more power more grace ị na-eme ọfụma. Ọ bụ na ndị nke izi mmelu n'oyibo na mmekwara na ya gaba fiam ọma mme m ka m nachighi azụ lụọ ọlụ gaa na drawing board chịkọ onwe m ọfụma wee nachighatakwazi azụ dịka Ogbuefi. Ọ bụ na nke oyibo ahụ adarọ ama nwa Ogbuefi mana duto na nke oyibo dara Ogbuefi wee bịa iji gosi gị na nke oyibo anwa nwere ike ọ bụrụ ebe anwa ka chi gị chọrọ ka ị bido na ya maka na ivunat ka m bidolu nke oyibo anwa enwere limit otekili m to enwere ebe o bujeluru m mana nke igbo anụnwa kpọfelu m ebe mma na nke oyibo anwa ama mkpọje n'imi kịta ewetara ya so anyị nwere challenges enwere ndị ị ga-eme ọma aga nke abụọ ebe enwere m akara na Instagram enwere m na Facebook page m bụ I Go Talk Comedian ya bụ IGOTUK then comedian and Instagram ị nwere ike follow m na MCIGOTUK ya bụ @MCIGoTalk ya talk ahụ TUK I Go Talk. anyị abago na njedebe nke taa biko ya this is Saturday mana anyị enwego Ogbuefi I Go Talk. He has been talking not talk go mana so ekwe ya ọ dịkwa m nnọọ ka ọ ma apụ nnọọ ka anyị talkụrụ gaba mana biko ịchọkwa ịnụ more of the talk ịnụgo n'ebe ọ si gaa gị jee ka ọ dịzi Saturday mgbe anyị ga-ewetekwa gị ihe ọzọ anyị na-ewetara gị ego bekee gị jeje mba egiji anyị si gị dasị gị n'ọdụ mma ịchọkwa enweta m onwe m ọkwa ka Ego Diva KAEGODIVA kachifono Nne ebe niile ịchọ enweta nwiyo chọọ m na Facebook nwiyo Instagram nwiyo Twitter nwiyo TikTok nwiyo ebe ọbụla ịchọta nwanne ya lụọ ya to her side by onanwụ si adị mgbe na-asị gị onye afọ taa ka afọ ya echi Saturday anyị ga-adọnyekwa ilu kemesian Nganga Igbo